Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. Geranụ isi akụkọ nke taa bụ Tuesday, abalị 16 nke ọnwa itoolu, afọ 2025, ahịa afọ, dịka o si gbaa n'ihu akwụkwọ ndị dị iche iche. Anyị nụrụ n'akwụkwọ Punch na ụlọ ọrụ na-ahụ maka nri na ọgwụ na Naịjirịa bụ NAFDAC na mkpirisi bekee anwụchiela ọgwụ ịba adịgboloja nke karịrị otu ijeri naira na nde naira 2 na steeti Lagos. N'akwụkwọ Vanguard, anyị nụrụ ka Sinetọ Ned Nwoke kwuru na ikewapụta steeti Anioma site na steeti Delta ma gbakwunye ya na mpaghara South East bụ ihe dịgboro onwe ya na mkpa iji dozie enweghị nhata nke dịrịla ọtụtụ oge. N'akwụkwọ Sahara Reporters, anyị nụrụ na otu ndọrọndọrọ ọchịchị PDP eferela ntutu taa si na ọ ga-emerịrị ka mba ọbụla INEC maọbụ APC na-agba iji gbanwee okwe ndọrọndọrọ ọchịchị n'afọ 2027 bụrụ nke kụrụ afọ n'ala. Ọ bụkwa na Sahara Reporters ka anyị nụrụ na ụlọ ọrụ mmanụ Dangote agụla ahụ na asịrị ahụ na-efegharị ebe niile na ọ na-ere mmanụ ụgbọala ọnụ ala na mba Togo karịa ka o si ere na mba Naịjirịa. Anyị nụkwara na Sahara Reporters na ụlọ ikpe mkpegharị nke mba Amerịka akwụsịla onye isi ala obodo ahụ bụ Trump ịchụpụ gọvanọ gọọmenti etiti bụ Liza Cook. Anyị nụkwara na Daily Trust ka Atiku na-ekwu sị enweghị ihe ọbụla na-egosi na onye isi ala bụ Tinubu nwere ike ibuso ihe isi ike, agụrụ, mpụ na ọchịchị ọjọọ dị na Naịjirịa agha. Anyị nụrụ n'akwụkwọ This Day na ndị na-arụ ọrụ na mahadum enyela gọọmenti etiti otu izu ụka ka ọ kwụọ ha ụgwọ niile o kwesịrị ịkwụcha ha ma mezupụtachara ha ihe niile o kwesịrị imezuru ha, ma ọ bụghị otu a ha abụọ ga-achịpụ ya. Na Sahara Reporters, anyị nụrụ odeakwụkwọ ụlọ omeiwu mba ka ọ na-ekwu sị enweghị m ike ịkpọghachi Sinetọ Natasha Akpoti-Uduaghan n'ọrụ. N'akwụkwọ The Nation, anyị nụrụ na ọtụtụ ndị nchekwa mmanụ ụgbọala nke onwe private depot atọgbọrọla chakoo dịka ụlọ ọrụ Dangote weghara ọrụ ikesa mmanụ. Anyị nụrụ n'akwụkwọ Vanguard na ndị oji egbe bandit atọrọla opekarịa mpe mmadụ 40 n'ụlọ alakụba dị na steeti Zamfara. N'akwụkwọ Punch, anyị nụrụ na ndị uwe ojii nke steeti Rivers ejidela otu nwoke gbara 48 aha ya bụ Emmanuel George bụ onye na-ebo ebubo na ọ wakporo n'ike ma metọọ obere nwa nwaanyị gbara afọ 12. N'akwụkwọ Daily Trust, anyị nụrụ pati ADA ka ọ na-ebo ebubo sị ọ bụ mkpọgidesi aka ike pati APC na PDP kwegidere Naịjirịa bụ ihe gburu Naịjirịa pee. Igbo ndị ọma na-ege m ntị, otu a ka ọha m n'ọnụ n'isi akụkọ nke taa bụ Tuesday, abalị 16 nke ọnwa itoolu, afọ 2025, ahịa afọ. Ka Chukwu chekwa anyị niile n'abalị nke a. Ndewonu.